I greet you all my lovely fans and friends. Always ikuku. Mona bata bata. Here are top 10 deities in Igbo land that are not functioning anymore. Ihe abụ mmụọ iri na Igbo na adrozi alụ ọlụ fanago. Yes. Ndị bụ ndị na enede dị mmụọ anya bụ aka ji ọfọ. Emelugo dị mmụọ na. But before I proceed, mmebu ụzọ kọwala gị ka mmụọ si wele ana. Abịa na Igbo, alụsị ọbụla efula eji alụ ọlụ nwere ife eji emelụ ya. And oge ọbụla alụsị ọbụla na-alụ ọlụ, ife ahụ ọ na-asọ batalụ n'ime ya mmụọ afọ ana. Enwere ebe mmụọ si wele abịa. Even mmiri tata na ana mbụ mmiri. Onya bụ na ndị gbokọrọ ya akụ efu some places bụ Igbo bụ mbuze ebe mmiri si wee gba ọsọ welu na. But today some water are going spiritually. Mana ị ga na-afụ ya asị mmiri mana ọ bụrụ ọzọ dị mbụ ka ọ dị tata. Let me open your eyes. Alụsị ọbụla na-asọ ede iwele ede wega ebe anwa imelugo dị mmụọ. Alụsị ọbụla na-asọ nwaanyị iwe kpọrọ nwaanyị kpọta ebe anwa imelugo dị mmụọ. Alụsị ọbụla na-asọ ife lụrụ alụ iwelu weta ife lụrụ alụ ebe anwa imelugo dị mmụọ. Alụsị ọbụla na-asọ ili aka azụ onye na-efe ewe ili aka azụ omelugo dị mmụọ. And alụsị ọbụla na-asọ okwu ụgha onye na-efe ewe bezie n'okwu ụgha dị mmụọ anago. Mmụọ ndị a mkpọrọ gị na mmụọ tere ma kpọkịta na mmụọ anwa emelugo ife anago ha nọzi ha ọlụ. So if you are going there ka ị tụọ mmadụ n'ime dị mmụọ, you are on your own. You are just wasting your money. Ma ọ bụ na-etụgo atụ ọga go and collect your money back because gịnị onweghọzi mmụọ nọ ebe anwa. Nchi apụgo n'ata mana ata na-emeghalị arụ. O nwelu ihe ndị eze mmụọ na-emekịta na-ajọgburu onwe n'iru mmụọ. 1. Anaghị eli aka azụ. 2. Anaghị ekwu okwu ụgha. 3. Anaghị enye ndị mmadụ nsi ka ndị aha nwụọ ka a sị na alụsị igburufa. 4. Ha na-edina nwunye mmadụ n'okwu mmụọ. 5. Ha na-ebute mmụọ ọzọ degide mmụọ nke nọ anọ owelu na-ebute katakata. 1. Taa bụ gịnị? Ogwu akpụ Ọkịja. Ifuru ogwu akpụ ọ nọrọzi ọnago. Yes. Share the video. Tag ya ndị Ọkịja ka fa mmalụ. Do somma. Ogwu akpụ anọghọzi ọlụ. Ndị na-eme akaji ọfụ ogwu akpụ melụrụ ogwu akpụ. Ha na-ana aka azụ. Ha na-atụ ndị aka ha dị ọcha n'alụsị. Ha na-enyewa ndị mmadụ nsi ka afọ na onye ahụ nwụrụ anwụ. And ha nwere onwe fa bụ ndị na-edina nwunye mmadụ. Mere dị mmụọ wee iwe gbakwudo fa azụ. Ọ bụ na fe emeziri ogwu akpụ emezi, ogwu akpụ can never be like before. Ọ ha nwaji aka ha na-alụzi kam. Ogwu akpụ anọghọzi ọrụ. Nchi apụgo n'ata ọzọ ata na-emegharịzi arụ. Nke abụọ wee bụrụ gịnị? Nwa ọcha n'ọrụ ukwu. Nwa ọcha anọghọzi ọlụ. Eji nwa ọcha wee gba okwe were ya lụọ ọlụ ya bụ mmụọ wee na-ewe iwe obu. Nwa ọcha anụgo ọgụ gbaa mgba gasị obodo kọnka. Mmụọ ọcha bụ mmụọ na-enye ego. Ọ mmụọ na-eweta ife ọma. Ọ mmụọ na-emezọrọ ụmụ ya ọnọdụ. Ndị ọrụ ukwu eji nwa ọcha egwu maka ịda mba na nwa ọcha o mele ya ife ọma. Mana tata nwa ọcha agasa anya ndị mba na-abịa wele ego bụrụ nwa ọcha na melụọ nwa ọcha welezi ya na-achụ ego o wee gasasịa mbụ nwa ọcha dị mmụọ anaghị ọnọrọ ọzọkwa ya. Ọzọ wee bụrụ gịnị? Ogwugwu oyi egbu n'ụkpọ. Ogwugwu ori egbu anọrọzi ya. Nwaanyị anaghị abada ogwugwu ori egbu. Nwaanyị anaghị enye ya nri. O ji aka ya agba ọgụ. Ọ na-azụ ụmụ ya. Mana nwaanyị
enyego ogwori egbu nni owelu na mba ogwori egbu achọ ka ife dị mma na-emelụ ndị ọdịnala n'ụkpọ ha gbaa mbọ mezie ogwori egbu ihe ọma bataba nyelu ndị ọdịnala maka asị na ọmụmụ na-efe na-emele ife ọma. Nke ise bụrụ gịnị? Ọmaliko abata ete ifụla ọmaliko ọ nnekwu mmụọ mana ọmaliko emelụgo ọmaliko anọrọzi ọrụ a na-emezi as politics ebe onye si ọbịa kwuo nke ya and all of the aka ji ọfọ na ọmaliko aka ha adịghị ọcha ha emelụgo dị mmụọ n'ụzọ dị iche iche and mmụọ na-agbafe ụgwọ na mmụọ mana ife fa gbaa mbọ mezie ọmaliko ka ọ lụba ọlụ. Nke ise bụrụ gịnị? Aba agụlụ aba nọrọzi ọlụ ndị isi aba ma ndị eze nwaanyị na-aba n'aba mmụọ aba achọrọ eze nwaanyị nọ na nsọ mmụọ aba achọrọ nwaanyị ibisa ọfụ ya aka wee melụọ aba gọzie mmụọ a na-amụ amụ so ị na-aga n'aba akwụghalị ebe anwa you're on your own the mmụọ anọghọzikwa ọlụ kwụsịnalụ. Nke asaa wee bụrụ gịnị? Ide mmiri. Yes, ide mmiri bụ mmụọ ji ekewela apụ. Ide mmiri dị ile ọ na-agbala onwe ya ụgwọ. Ide mmiri ji aka ya apụ anaghị agọ ya agọ imeta ife ide mmiri efu ide mmiri mana tata emelụgo ide mmiri n'ọhọzikwa ọlụ. Ị na-aga ide mmiri ịtụ mmadụ na ide mmiri n'ụdị n'iche na mmụọ nọ ebe anwa mmụọ anọrọzi n'ide mmiri ife ahụ ịma mbụ adọrọzikwa ndị bụ aka ji ọfụ ide mmiri hapụrụ ide mmiri ụmụ nwaanyị melụ ide mmiri mmụọ nwaanyị na-asọ nwaanyị ya bụ na aja na-asọ aja na bụ nwaanyị agwụ bụ nwaanyị nkwụ bụ nwaanyị that's why eji asọ nwaanyị mana ide mmiri bụ eke bụ mmụọ nwaanyị a na-efe ofufe ụmụ nwaanyị wee mere ife eze nwaanyị gaa na ide mmiri ka tito ide mmiri ndị ide mmiri ama ha mgbe mmụọ pụrụ ha ka na-efe osisi kpọrọ nkụ mezie na ide mmiri ka ọ nọ mara ụnụ ọgụ. Ọ bụrụ mgbe ide mmiri bụ ide mmiri ịbụrụ aja ọdịbịa wee na-akụ ome na ide mmiri vicinity ị ga-abụ onye nwụrụ anwụ ma ọ gbapụ ya ala mana kịta na ide mmiri anọrọzikwa ya. Nke ịsatọ wee bụrụ gịnị? Ụra asị ọkịja dị mmụọ na-ewu iwe obu na-eji agba ụgwọ. Yes, ejiri ya agba ụgwọ o ji aka agba ụgwọ mana tata ndị mmadụ na-akwụzi ụgwọ aka eze mmụọ o je gbalụfụ ụgwọ since ya nwa dị mmụọ na-ewu iwe obu ọ nọghọzi ọlụ. Yes, ọzọ bụrụ gịnị? Ime ọka anọghọzi ọlụ. Mgbe ime ọka lụọ ọlụ aga na ọ bụrụzi tata maka gịnị? Emelụgo ime ọka ejizi ya wele eme mpụ na awụọ mgbụ aka ji ọfụ ime ọka. Nke iri wee bụrụ gịnị? Ogwumambiri lilu. Yes, ọpụgo ọ nọrọzi ya ndị agha emelụọnụ ya ndị nwenu nwere onye ha tụrụ na mmụọ aka ịdị ọcha onye ahụ ha gbuo onye anwa sinsi anwa fụ onye ahụ nwụ onye wee bụọ dị mmụọ ọnụ na fronta na ma ndị na-efe ma onye nọ n'isi ya nọ na ji alụsa mfrata ife. Nke a wụ the bonus one. Ogwugwu ọzara ọfọsụmohu. Ogwugwu ọzara na-eme mkpamkpa ha ọ na-egbu adịghị adị mana recently ogwugwu ọzara anakpuo na maka gịnị? Aka ndị bụ aka ji ọfọ ebe anwa adịrị ọcha. The mmụọ emelụlụ ya mana ndị na-efe amara emelụgị ya ka na-efe ofufe o wee na-ebutere fe uke. That's why ndị na-efe adịrị afọ ife. O kwesịrị ị na-efe mmụọ the mmụọ na-emeziri gị ọnọdụ ị na-afụ ife ọma mana since ha melụ the mmụọ na-akụ ha nwụta mmụọ nọrọzi ebe anwa. I will stop here this week. Next time I will still tell you more 20 deities na Igbo anọghọzi ọlụ ndị